kọwatara anyị onye Igbo kedu otu alụmalụ gị na onye mba si wee dịrị ọ nwekwara otu ọ na-eme affect ihe gbasatara ọdịnala na omume na ejirimara ndị Igbo. If you buy land from buy leaf, you can go and sleep, go shitting anywhere in Nigeria. The most safest, the most honest, the most consistent, surest plot for land matter. Land without problem, land without police case, land without court case. We dey deliver with the original. I live estate. Anyị na-ekele gị maazị. Biko ị ga-agwata anyị aha gị ma ọ ihe a na-etu gị. Afa m bụ Azọkpara Ugo. Azọkpara Ugo. Azọkpara Ugo. Azọkpara Ugo bụkwa n'onye ebe. Azọkpara Ugo bụ onye Umuchu Agụata na Anambra steeti. Biko ị ga-agwata anyị ezigbote akwa ugo ọcha nụ gị n'akụkụ. Onye a bụ bekee mụ Nicolin Ọkpara Ugo akpa nji eje mba Adam ihe awa ọgwụ doctor sị nna anyị. Ngwanụ. This is my doctor's prescription. Otakọdị. A sị ebe aka ha nwaanyị okowe dị ya. Okay, a chọrọ ịjụ gị biko kedu ihe unu na-eme ebe taa? Okay, anyị bịara ka anyị nọnyere ụmụnne anyị. Ihe a bụ Anambra Day. One of the biggest event gatherings of Nigeria enwere na Cape Town, unprecedented. Ọgbakọ ndị Anambra na ụmụ Nigeria, and it's been absolutely delighted. I bịa ka anyị nwekọ aṅụrị, and it is so far so good. Biko kọwatara anyị onye Igbo kedu otu alụmalụ gị na onye mba si wee dịrị ọ nwekwara otu ọ na-eme affect ihe gbasatara ọdịnala na omume na ejirimara ndị Igbo. Nsunye Igbo ko wee na-anụ ihe nsogbu adị. This is my beautiful wife. This is our 22nd or 23rd year. 23rd year. So it's not yesterday. This is my daughter and this is my son. You understand me? So it's been a jolly, a joyful union. A joyful union and a joyful journey. Yes. Okay, ihe jọrọ bụ esi ma alụlụ onye mba na onye ihe anụ. Nwaanyị bụ nwaanyị, ma ị nụrụ na pụnụ, ma ị nụrụ na mba. Ịghọtago ofu ihe ka ọ bụ. Ebe onye chi gị kere gị, o kere gị, o were nwunye gị jedebere gị. And onye ebe ahụ o dere gị ga-eje mba je chọta ya. Ịchọta onye nke chi gị kere gị udo gị. Onye iji na onye nke agbata obi gị mana ọ bụrụ na o were chi gị kere gị ọ na anụ ọgụ. Okay, ngwanụ ụmụ gị etopụtachala ụmụ gị wụkwa ndị isi ọcha mana ha wụwabara Igbo. O nwere otu ha si amụta njirimara na asụsụ ndị Igbo? Jụọ ha afa ha, ejụọ ha kedu ka ha mere, mara nwere ihe a ga-agwa gị. Jụọ onye afa ya, ejụọ onye kedu, mara nwere ihe. Ngwanụ a ga-eme experiment ugbu a. Okay, hello. Biko kedu aha gị? O nwetara ya ka ọ dara ya? Kedu aha gị? What's your name? Emobi. Ngwa, nwaanyị ọcha. Biko kedu aha gị? Kedu? Ngwanụ dede biko a ga-eji aka nke a na-agwa gị biko gị kwado asụsụ Igbo. Kwado asụsụ Igbo. Kwado asụsụ Igbo. Udo na-achị n'ala Igbo niile. One for keep in the shop. Anyhow you want land, look for pilot. Them be baba, and then they run out the shop. Them be baba, and then be shop.